Igbo bi na India bụ ndị ọma ijemọnụ, ndị ọma ijemọnụ, ekene dịrị Chukwu. Ndị ọma ijemọnụ, anyị bi na India, anyị bi na India, ekene dịrị Chukwu. Ụmụ Igbo anyị ndị ọma bi na India, uga anyị efenienu. Igbo bi na India na-ekene o. Ụmụ Igbo bi na India. Ụmụ Igbo ndị ọma ndị ọma. Ndị anyị jemọnụ, anyị bi na India. Fa bi na India. Ụmụ Igbo ndị ọma ndị ọma. Ndị anyị jemọnụ, anyị bi na India. mụ bụ onye ọma Tochukwu. Ụmụ Igbo bụ ndị ọma ndị ọma. Igbo dị ka ukwu asịsa. Ukwu asịsa ekwe mgbaji. Fa bi na India. Nke onye chiri nyazeluo. Eze ndị Igbo na lekene. Nke onye chiri nyazeluo. Onye ọma Tochukwu na-ekwu okwu. Nnụnụ Chukwu bi n'ọzara. Onye ndị mozi na-agwa okwu n'okwu. Ọ dị ofele na ị ga-ebido. Ndị anyị ji bili na mmadụ balụba Indianụ ka na-abatanụ, onwelu ndị chekwubedebe ụmụ Igbo na India. Odogwu na-epepe abata, odogwu na-epepe na India. Nwa Chinyere Ugo onye ọma ulikisi bịazianụ, ọjị sasi mbụ Indian king Omelora Ọjị Samson odogwu na-epe mpe wa India. Nwa Chinyere Ugo ọfụli chairman anyị na ịdị mmanụ Nino Brown ezi oyi musim keneyi akụzụ ọnụ abata oke ihe Emmanuel akụzụ ọnụ gbanọfụli onye ọma bi na India. Ọdụ n'ife a na-eme ọya abalị Igbo ihe dị Igbo bili onye ọma Chinedu chairman UBU li n'India. Ndị ọma onye nweghị ihe dị Igbo Chinedu
chairman UPU Uli Indian onye ọma dị mma anyị wee na-ekene ndị UPU niile nọ n'India na ọya balụno nke onye tinyezelu onye ọma Tochukwu ekene unu a na-achọ mmadụ achọnụ na mmadụ bụba nzube Okafọ bilinu Nino Brown nwa ka nwa batago nzube Okafọ odogwu maka esi eli ego nụ ọgịlịga wali na nwa Prince nzube Okafọ Nino Brown n'ule onye ọma bi na India New Delhi na ọ bụ nya si m keneli ezinne ya n'otu dike mụlụ odogwu Mr. Sunday Okafọ ofu onye n'ule na nwa ya ilotere inu onye mana ọ ya emenụ ọsị m ụlọte ezinne nwanyị ọma n'ọnwụ melia nchanụ oge ife dịzi mma ọnwụ bịazigbu ezinne nwanyị ọma late Mrs. Chinyere Okafọ afọ mụrụ ọmụmụ ka mkpụrụ obi izulike na ndụkwa ekene kenelu m oke nteje odogwu mgbadịgatu egwu onye ọma ego dị na butu na New Delhi Indian onye nweghị nwere ife nteje bụ ọgwụ oge isi bịa ezienụ iche na MCI Jemọnụ na New Delhi Ọsọma Brown na-ekele unu aka na-emere ọra n'ọbata odogwu na New Delhi Indian abụọ ya wọ ndị omele oge erika abụọ ya wọ mama na New Delhi Indian abụọ ya wọ abụọ caution abụọ caution na wọ mama abụọ nweze o aka na-emere ọra ndị omele ọgọ na ferika o ndị onyelụlụ aka bụ ụba Kelechukwu nọ abụọ so na ndị nwere ife Prince Kelechukwu nọ abụọ ya wọ na New Delhi India abụọ caution na awọ mama abụọ nweze worldwide odogwu si awọ mama wepụtazi anụ ndị onye lụrụ aka bụ banụ mana Chukwu ya kwụghị ụgwọ onye ọma Tochukwu ekene yi omelara na New Delhi ọya Kelechukwu nọ abụọ ya wọ mama omelara na New Delhi omere ọra bata ọya bali nke onye chinyezelu Nino Brown si mụ wele egwu akene ekene kenelu mụ abamudu odogwu Chinedu Obi ihe ala n'ezie odogwu si bịa Chinedu Obi abamudu na Indian obele nwa na ọ bụ ihe ala n'ezie ka isi pụtasịa ọya abalị inu British man na India onye ọma bịa fụ mmanya Francis Chinedu ezi nwa nwunye British man bilinu Francis Chinedu ọnwụ na-eme British man na Indian ezi nwa si Amofo Umuduru in Bolu West local government area Imo State son of the late Mr. Emmanuel
ọnwụ mere anyị ncha o mana anyị ama mbụ ọgụjebe mmụọ ọsịmụ kene kene Chief Sir Victor Chikadibia Mpachi nwa Chinawara ụzọ na Mbugwu Authority na China Authority Sugar Prince Farm Director Sugar Prince Telecommunication Onyanwa bụ Director Bank Group of Company Shanghai China Oya Balinu Chibusojo Tobilinu Ọchụbara eji zogbu agụ 1 n'Ojoto ya na ezigbo lọlọ nwanyị ọma British man si mụ kene unu Oya Balinu Tony Jabilinu Tony Jana India New Delhi Akane Moko Bilinu Tony Okoye Tony Ja 1 na New Delhi India Tony Ja 1 na Namu Tony Ja worldwide onye fọma na-adị mma obele nwa nwoke jemọgụ na New Delhi India ezi nwa n'isi ọrụ m etiti Anamu wepụtazi anụ Oya abalị yo ọsịmụ kene kene ezi ọya Christian Nwachukwu Obiora onye ọma ugwu na-amị amị Christian Nwachukwu Obiora ugwu na-amị amị na ji ezigbo mmadụ adọfechanụ egumelu na ụmụbayo n'Indian kudu ifeanyị esugo onyilimba anya fulugo nwụriba igulodogwu Indian kina jebili onye nweghị nwulife igu n'India igu na Mubayo igu worldwide yo igu hotelu n'ọlụ ifeanyị ezugo onyilimba igu 1 na Mumbai India onye ọmasị ọzara Imo steeti wepụtazi anụ CEO Iku Hotel n'Ọlụ Oya Abalị ezigbo mmadụ ọrụ obodo GMG abata GMG Records fadị mma Bright na India CEO GMG Records Great Master Generation GMG Home and Abroad unu gana sanizi mụ onye ọmata Chukwu maka na ivu na America Oya Balunu anyị ekenezianụ Ọdụlukwe NS James Martins aka Shine Bobo obele nwa si uligwe bezianụ ọrụ India nke nọ Shine Bobo n'India anyị ekenezianụ Prince Ọdịnaka Ebulue onye ọmasị ụmụ odogo ụmụ eze anyọfọ ụka ụmụ ọnụmụ Ọkịja akụ aka ege ntị nwa n'India Oya Abalị yo
Okechukwu Chidi Omanidi Young Chidon Odogwu Okechukwu Chidi Young Chidon Awide Miliki Signasiano Imo State Oya Baliyo Ndị ọma dị n'India na-erika Vanwele ife niile Vana gbasi Chukwu furu bananya Chimaleme Emmanuel Ima Jesus Akatọ Imo State kisi Butaziano Ima Jesus onye ọma Ponia Ima Jesus onye ọma Prince Eric Okechukwu Opom Oyi Itego N'Asia Ite money Itego na New Delhi India Ndị omena ogerika Odogwu na senior citizen Itego N'Asia Prince Eric Okechukwu Opom Itego 1 N'Asia Itego 1 na New Delhi India Aka na-emere ọra onye ọma si Abia State na Bende Local Government n'etiti mkpa Autonomous Community ebe Akodogwu si Butaziano Itego si mukene ndị senior citizen niile na New Delhi India nke onye Chinyazelu na ezigbo nwanne ya nwoke bụ Capital Solution na anyị lotele inu onye ọma Tochukwu ekele Mmaka ọgụ Chinwike Ezeyi Morogwu Mmaka ọgụ Chinwike onye ga-ezehim Ulikisi Beziano Anointian Kibisi Oya Bali Mr. Odira Igwanyiba aka Nze Odi Nyana ezigbo lọlụ ya nwanyị ọma Ujunwa Igwanyiba Okwere n'igeri akụtinye ọrụ yi basa Odi kedu maka ụmụ ọma Chukwu nyere uru Chika ịma nwa na ka m si yọ Chukwu Igwanyiba Oya bara uru obodo bịa kilienu aka onye wetalụ n'Ọkịja ka onye wetalụ n'India n'Ọkịja Prince Ikechukwu Odi omere ọra bata Prince Ikechukwu Odi bụ aka onye weta 1 n'Ọkịja Chairman Okija United Brothers India Chairman Ofobi United Club India CEO Ike West Holdings Nigeria Limited ezigbo odozi agwa nwanyị ọma Mrs. Nancy Odigbo Ada ndị India Oya Baliyo Benjesu desi nwanne m na Mumbai Indian akwatu egwu Odogwu Nwankwo Ejike akwatu egwu 1 na Indian Odogwu n'isi ndị ụlọ ụwanị Abugo Nkano West wepụtazianụ akwatu egwu na Mumbai Indian kina debilinu Jack money ni yade you will live long
maka na aka Chukwu dị ya member MPU Nkanu Progressive Union Mumbai, India. Nkanu Ebuka Nkanu Progressive Indian kuna jebidinu onye ọmata Chukwu nwa Nkanu obodo Ezekele ejegisi mụ kenele nnukwu nwanne ya Jarad Nwankwọ ọfọ nna ya ji aga na nwanne ya ilotele inu adịọchọ mmadụ achọ na mmadụ n'ọfụ High Chief abatazianụ Oluchukwu Ọkpareke akụ dị na nwa n'ọzọ Ebube Chukwu ụzọ na Mumbai, India. Ọya bali inu Ebube Chukwu ụzọ gaba n'iru Paul akụ dị na nwa ezi nwanne ọzọ Mumbai ka ibizi Nino Brown bịa fụ m anya nụ Odogwa ije mọnụ na New Delhi, India. Ọ bụ onye Prince Obiefoka Okeke Obilinki na New Delhi, India. Obilinki of Igboland Obilinki worldwide Odogwu Obilinki na New Delhi Prince Obilinki na Obiefoka Okeke Obilinki na New Delhi Obilinki na New Delhi, India. Obilinki na New Delhi Odogwu si ndị ike okwu wepụtazi Obilinki Odogwu iso na ndị anyị njem ọnụ anyị bi na India. Ụmụ Igbo bụ ndị ọma ndị anyị njem ọnụ anyị bi na India. Nino Brown bịa fụ m anya nụ 3310 na New Delhi, India. Nyabo Olisa Chukwura 3310 na New Delhi, India. 3310 worldwide Prince Olisa Chukwura 3310 India 3310 worldwide Onye Idemili Eze Welube Obindebe Chukwura Connection Master Hong Kong Nino Basiano Thailand Jiyemonu Nepal Nkichilechi Vietnam Jiyagalano Bangladesh Manino Siano Mano Indian Kija Zikuziapan Nokia Man The only one man show Onye Jimalo Bodo Nokia to Nokia Connecting the people Original Hungary Olisa Chukwura Ojiega Chuego Ezigbo mmadụ adịrọ fecha onye ọmata Chukwu ekene ịnọ n'ife na-eme iso n'ife na-alụ onye ọmata Chukwu asị ụmụ Igbo ndị ọma Igbo bi n'India na-ekene anyị ji unu eme ọnụ ndị ọma ndị anyị njem ọnụ anyị bi na India. onye anyị njem ọnụ n'ọbata Odogwu Blessed Obiogechukwu Nigeria Limited
Royal Ocean PVT Limited, Indian. Blessed Obi Okechukwu African Store na Indian. Agbalusia Ngene na Isunjaba. Odogwu onye ọya adịlị mma. Okechukwu Blessed Nwokoma Odogwu Yadi onye ọma Tochukwu ekene. Uno na-emonye bụ Chibia Fumanya o Macho na New Delhi, India. Odogwu Uno na-emonye bụ Chi Macho na New Delhi. Son of Chief Evans Uno na-eme onye ọma si abụọ Mbaise wepụta ọrụ isi mụ kenele yi ndị Mbaise Progressive Union, New Delhi, India. Onye ọma ekene unu Nezianụ Chidube Mokafọ aka Don Jazzy, CEO Don Jazzy Concepts, dealers in all kinds of shoes and bags at Mandela's Trade Fair International, Lagos State. N'ezigbo nwunye nwanyị ọma bụ Mrs. Chidimma Okafọ. N'ezigbo adị ya bụ Chidera Favour Okafọ na nwa nwoke bụ Master Victor Okafọ. Nino Brown na-esi nwanne isi nwere egwu na nwanne mmadụ abụrụ ezi nwanne m abatazianụ nwanne mmadụ abụrụ ya Prince Onyeka Nnajiede Don Chris n'India. Don Chris abroad. Amakunse kisi gaziano Ogodo bụ nke echilechinu Oya bali yesu nwanne m na nyesi m wele egwu m kenele nne ya maka na ife nna na-America no Mr. John Nnajiede utu dike mulodogunu na nwa yi kenele inu osimu kenafọ mụlọ ọmụmụ nwanyị ọma Mrs. Ngozi Ede nwanyị ọma nwa Don Chris o na-ekene osimu kenezi nwanne ya n'Osobili Paul Monday Nnajiede na nwanne ya ilotelu unu Oya balụnụ kedu maka Ifeanyi Tony Tex ezi nwede Ifeanyi Chukwu bilinu Tony Tex onedi mma ezi nwa Magunze bilinu Indian Tina jebili onye nweghị nwere ife n'onye ọma ekene mana ọ bụ ụmụnne njem ọnụ ụmụ Igbo ndị ọma ndị anyị njem ọnụ anyị bi na India. Ezi oyi m abata ezi oyi m n'otu nkwọ nọ n'Ishado odogwu Nnamdi Okoye bilinu onye mana ọdụme nwonye Umureli odogwu Prince Nnamdi Okoye Discovery na New Delhi, India. Discovery of Igbo land worldwide. Obele nwanisi Umureli na Anambra wepụtazianụ na nyesi muke n'elia chairman ya Honorable Mike Nwachi 1 na New Delhi, India. Mike Nwachi
nwa Chinemelu onye nweghị nwere ifenu Discovery si mụ keneyi asị na mmadụ ka eji aganụ Prince Chinedu Eze Okejeme eduba kasị abata nwa gbologo odogwu Indianu ka na-ajebili onye nweghị nwere ifenu n'ụwa yi Prince Chinedu Eze Okejeme eduba kasị nwa gbologo 1 n'ụmụ Okorafọ n'ụmụ Ohia Okija odogwu si m were egwu akenelia nne ya na ọ bụ otu dike mụrụ odogwu Chief Anthony Nduka Okejeme Agụonwebe 1 n'ụmụ Okorafọ n'ụmụ Ohia Okija Ezinna na nwa ya ilotere ime nwa gbologo nwa isi m kelee onwelu mmadụ n'enu ụwa n'oke onwele ego onye ọmatụ Chukwu na-ekwu asị na ọ dị ize ọbụla egwu ụmụaka nọ nwa gbologo si mụ kenelia His Royal Highness Igwe Peter Egwigbo Ogbuehi 1 na Amọfọ Imo steeti Igwe dị ọra mma ya na ezi nwanne Igbo Chief Donatus Ebigbo Ezinna mụlụ Achalugo nwa gbologo na India ezigbo nwaanyị bụ Mrs. Chioma Ebigbo nwaanyị dị mma nọ ya abalị lọlọ nwa gbologo Honorable Valentine Biakene Ikenna Eze Uchegbu Bọmbụ ụwa niile Honorable Valentine Ikenna Eze Uchegbu Agwata ka isi Veziano Bọmbụ ụwa niile nwa gbologo si mụ kene unu ụmụ Igbo ndị ọma ndị ọma ndị anyị jem ọnụ anyị bi na India ụmụ Igbo ndị ọma ndị ọma ndị anyị jem ọnụ anyị bi na India Obi kwere ọ dịra Ekon na South Onidi mma Obi kwere ọ dịra Ekon na South Africa mana ị na-ede ede na India ezi nwafọ Ibiasi Olu West Local Government Imo State Nino Lotelio anyị ekenezianụ Laskobo Kinsili Ehirinne ezi nwafọ Ibiasi Imo State Chimezi Ohebunam Big Show Bilinuo aka na-abụ ụmụ nwaanyị isi ezi nwa Ibiasi onye ọmanidi Imo steeti ka isi bịa Lagos bụ nke Ichilechi n'ilo si mụ kene ezigbo mmadụ adụrụ fesha ndị ọma nọ n'India na-ekene ndị ọma bi na New Delhi babi na Mumbai Bangladesh ekene ndị anyị jem ọnụ unu zuru keme ndị anyị jem ọnụ anyị bi na India ndị anyị jem ọnụ fatata na-achọ mmadụ achọ na mmadụ ụba mana ọ bụ Prince Nzube Okafọ na ya wetala egwu anyị na-agbanụ onye ọmatụ Chukwu ji wee malụ India ụmụ Igbo ndị ọma ndị ọma ebe ka anyị jem obi anyị bi na India Chukwu fụrụ anyị n'anya ụmụ ndị ọma ndị anyị jem ọnụ anyị bi na India ọ bụ mụ bụ onye ọmatụ Chukwu nọ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu
ndị nna kpọrafụ na-ewe n'iwe na egwu a ka na-abịakwa abịa o Nino Brown ezi onyime ezi nwoke afọ bilinu anyị nọ n'ife na-eme ebe ka anyị